Yes. Unu na unu ga-afụ na nwanne nwoke ọ kpọrọ na fon ya na-abịa o rutegwo gafere ebe na nwa m na fim nke ya na-anaghị mmadụ agaghị n'ụzọ gafere ebe na ụmụ m hoi dị Galaxy na-ere ngaji ego n'ihe ala nwanne m ube dị na ya jide gbaa nkịta amacha na nwere nke fọrọ nwunye Hey, oyibo soro so wonderful. I believe we I mura gị nwe obodo. Ịmụ ihe niile Orijo nwa, obodo ihe oribo ebe a ike ka afọ ya. Hey, amen. Biko na anyị na-anabata ndị mkpụrụ mmadụ nọ na be anyị. Mjen, mụ na ụlọ yi. Ejere m mee kenkem. Ndị be anyị, ịma na anyị na-abịa bụ emechakwa ọbịa. Ya bụ asị m abịa, ihe a nwanne nwoke nke obere agwa m abịa ka mmeri ya happy birthday. So otu ihe ọ nọ kịta anyị na-akpa anyị kwadoro ọbịbịa ya. A na-edozisi ya. Yes. Ngaji ego of ihiala. Nnọọ nwanne ya. Ee, butebe na akpụkpọ anụ. Bịa nọrọ na nke a. Nọnyere m ebe a. Nọọ nnukwu mmadụ ka ego. Na-agaraga nwa ka a na-atụrụ akpụkpọ. Ati ya suru ala lelee akwụkwọ ndị nke ọzọ dị na-ebu nwoke mụna ka isi eje mụna tunu ka isi esi aka ahụ a jere ebe be eme nwanne ya. Nọn. Ndị be anyị ọkwụ na afana ka anyị si nọ. Ọ nwanne nwoke ahụ lekwutere nta na enyi onye ahụ nna gwa unu maka bedde ya nyọrọ unu ụnyaahụ. So unu tụebara m ọnụ na ya mbedde nọọ nwanne m ka ọ bụ nọọ ka unu soro m kelee Chukwu n'isi kelee Chukwu. Ọkwa ka nsi de ọ ka nsi di ya. So onye fụnụ aha onye abụ kelee Chukwu ọfụnụ o kwesịrị ka ekele Chukwu. Ọ ya adịrị gị mma nwanne mmadụ. Tiri ụmụnne m ndị ọzọ. Gezi afọ gị akwa ebuka. Abụ ebe mesị injinia kwa ya. Injinia everything. Everything is yari. Ọ gị wọ na gị ka bụkwa. Gị abụ nwanne nwoke ọcha hịa ka ọ na-acha ka mma ya. Access Bank. Okay, ebe ịdị ya. Ịdị akpa na access nwa. Ụmụ nwaanyị na-alakịkwa bank ahụ. Ụmụ nwaanyị akara ka bank gị. Ya ga-apịa arụ. Access ka m na-eyi. Ụmụ ha mma n'ọnụ. Access ka m na-eyi. Access. Ụmụ nwaanyị na-alakị ya. Check ya na. Ịtụ nwaanyị tụọ gị aka nọmba tụọ gị Access Bank. I don't know why they love you so much. Ndị be anyị nọ nke a bụ nkekeenyi mụ na ya na-anọbu anọ mụ na ya wee ebe. Anyị ripụtara nke ehi mbụ. Ofu onye kpọrọ na fon wee sị na ihe ya ewu iwe emeghị ya abịa ebe a ma ghara isi ya ofu ihe re njụ ya ịbịara na nga ama ya esi gị ofu ihe nwa abụ ọ bịara afụ n'ime ugbo adịghịrị nga onye ugbe mmapụ n'ọnụ a ka ọ ya bụ ụnụ zụba ahịa esizi ahịa ụnụ na ebebe akwa ọ bụrụ nwa m esizie ya anyị na-akpara ọka wute ụgụ na ụmụ ya akụ na ọbụbọ a na-eritegodi ihe ka mma bụ ka nsịcha red ama m ịghọta nọn ụmụnne m nọn obi aṅụrị kpakwa mụ none. Yes. Kia bụ access man. Every guy. Yeah, don't matter. Don't matter. My girl like ya. I'm not gonna have. Oh, going to America. You make a try. Like ya, you woman. Oh, yeah, better. You never know who he lost. My bata. If you na boy, I na go na go. Ya na ba the process na. The vice lord the process na. People they when you enter and you need for about Abaka and the Trump and Takabai. So you have some Gatarina be here, all one name every day. You give it to the room when they give all me home, and Roger Child, you be I am a Roger Bono one day. Maybe I will be quick one man yet, or whatever. Makani Buni never. What do you never about? Who was there soon now? Never a moon on near the Cataguana, Western they have a ton on the Yaga Beba. Like you ever. You have a regiment where Kedium can see where Malusiana, Yenina Murusreba, enjoy Amora Legos or Senamra Legos. Of for over 40. So you have never where Jebuno Runo, Oboko's Gondog. On our Bobo Nine again, McQueen. You want I human abroad. Yeah, but do I was saying the pump, Neben or Neben, or Quefria. On a studio, we can go to a man humble one or the Nana. When I have an amount of him, I am an enemy as a northern and you lose organ and buggy. I am a hand by name who may, and who you ma, Yan down. A cogan to a good just more on I cook what a nail listening, and I cook what a nail leg. Wait to rail on a Bemna village. But you're on a Bemna village, only if you know your mamma.
mgbe ahụ agbasogo m okwute maka ịfụ onye aka siri ike chọrọ ịrụ na o nwere ka okwute ya si abịa ịghọtago ife na rọdụ na-ekegbu ya agbụ n'ọkpọrọ sigori oreru ka onye ama bịara ebe a na-arụ ụlọ ahụ afandeshọn nke awara onye ama mere ebe kpọọ nwanne nwaanyị na fon nwanne nwaanyị mere invite ọbịa ndị ji ekwu okwu a maka invite ya ga-emere gị mmadụ ka ị mara onye ị na-eme invite o kwupụtara onwe ji ekwu okwu a maka na ihe anyị na-akpata agbọsọ ụmụ ga na onwere ndị ọzọ okwu ọ ga na onwere onye ọ chọrọ ịnụ okwu a taa o wee bụ na nwanne nwaanyị ahụ na-akpọ na pastọ ha wee jecha wee bịa pastọ ha na ijechazie bịa m wee bezie na baya fụzie aka eji egwu foundation ọkpọ nwanne nwaanyị ti ya para n'ime nwanne dị na-arụ ụlọ a asị ya na nwanne ya na-arịa oh my god people are so wicked ya nwatakịrị na-ata afụfụ so many years tagidere afụfụ naanị ka ọwa foundation ebe wụrụ ọgwụ tiriri ya oyi akata and onye na-eme ya bụ na akpa onye agha na-arụ ụlọ ka a chọrọ ka onye nwebe siti ọrịa ọ na-abụ bifo ido blọk egwe ya idori ya ido nke gị mụ na-ewe na-alụ nwanne m nwaanyị n'ozi ebe a wee kpọzie ya n'ebe akwa broda mụ broda ndị iro ana ịnwụrụ ụmụ nwaanyị nwụrụ nwa patan ime ha na-amasị gị onye iro onye ọbụla bụrụgoro onye iro ndị iro ebe ị na-arụ ụlọ gbasa onye na-ekwu na-eliwere ihe ebe a nsenegodi nwanne m nwaanyị ya oriri ka bere onye national union na nata ofu moto ahụ ka ha na-ele odu onwere gbasara ya na moto breki daun n'ụzọ onye dị ka mụnwa bụ onye national union na ka gị nwa bụ onye nata bịakwara wee na-achọ ka irie m ọrụ nsị ya nye pastọ ahụ fon enye pastọ fon pastọ sị God bless you nsị ya bless you too ọ gị na-arụ ụlọ nsị ya yes oyi akata mara kata chi ga-efukwana gị n'anya nsị ya Chineke ya ta nsa ọ fụkwara gị nwa kwụsị m amen mma mana ebe a mụ na-arụ ụlọ na ha jiri were poizin debere m ebe a nsị ya hapụ ya na ọmụ dewere poizin ya ọ sị m na ya na-akọwara m na-elibere nsị n'ebe a elibe a jidiri ka ebupụ ya nsị ifegwu ya mmiri nsọ sị m mgbe hapụkwu ya na ọmụ debere ya adị ebe a ihe njikọ ọrụ na-ata abụ n'ụlọ ahụ na-ebikọ n'ụlọ ahụ taa gị aga nji ime gị ntaten nnọọ nwanne mmadụ ebe iru ka o si adị ọ dịrị ka ọ ya adị ọgaranya bịara be m ụmụnne nwere ego chọrọ m bịa onye iwe na-ewe adọka pantị ya onye amụ ibi na-atara m mba ya lakpuo na biya nnọọ je weta mma na ya were mma mapụ m isi mgbe ọha ọkwụ ọtọ kwa mgbe anyị ụkwụ na-akpa amụ ọkwụ fara azụ ọ bụrụ ebe na m egwuela mmadụ nke egwu onye ara ga ntị ka m gwa gị ọ bụ na onye ara ama ihe ọ kara ịbụ nnukwu prọfet maka ihe ọ yitagburu n'ara na ihe ọ gatara n'ụzọ na ihe ọ fụgbuo na ihe mmiri magbuo ya na ihe apịagburu ya n'ụtarị na ihe ekegburu ya n'agbụ na ihe ọ gagburu na-eri abalị naanị ya na ihe o rigbuo n'ọnụ ọ ya bụ nnukwu prọfet nọ n'isi ya dị onye ara mma that's the only problem onwe most of the times onye ara can speak ndị ma ihe egote Peter Obi kwuru na onye ara gwara okwu ndị Yoruba si ajezie mgbe onye ara gwara okwu aja egwọ ya ara Peter Obi ọmụ ya ọ na-aya ọ bụ dọkịta chukwu agụbụ ụzọ agụpụ ọ na-agụpụ ụzọ ọ na-akwụrụ ihe ọma ka anyị na-ekwu nwanne nwoke bịara na ebe m otu aka m si ego ya na ọfụ ehihie ahụ ụnyaahụ o mere ya bụ ihe si ya na ihe ọma ji ekwudo nwanne m iru o jide onye bi mmadụ nke oge eri akọkwana ya onye afọ anya arụfụbara ụfụ ya fụbe ụfụ na arụ dị anyị mma ọ fụrụ anyị ụkwụba anya o mepe anya na ọ ga-afụ anyị ọgaranya ogbenye ji ada ogbenye ọfụ anyị n'elu ọgaranya moto gburu anya gbaa ndụ sụrụ anyị onye ọdịnaka na-ekwu oriri abụrụ ọnụ nka be kama ọnụ na-eri eri ya kwụsịrị nke na-eribe ga-echere wuo Chineke egozo onye oribekwa onye Chukwu nyere mee gịnị orie anyị na-asụ ihe ọma bịa sobe anyị n'ụbọchị nke taata ihe ọma sobe nwanne nwoke abịara n'obi a nke enyi ndụ ogologo akụ anyị ebe ọbụla ọ dị ọ ga-achekere anyị ihe a na-eme taata bụ ka ọ chakere Igbo ihe ọma bataba Igbo ọgba aghara etiri n'ala Igbo Chineke mee ya ka o jụrụ oyi ihe anyị na-akara nzi ọrụ ụbọchị nke taata bụ maka ọdịmma mmadụ ọbụla bụ zukọtara n'obi a ebuka nwa m ịma adị ọbụla mazị ya bụ ebuka o nwere kunu si eme ike na ya kọmplet ọrụ nwa wedi aba ka eze afọ nke ga asa ezu nke ihe ebe kpatara ego nzube nwa m ndụ ogologo nwatakịrị ọbụla gbanwere ngwuru ya ọ pụọ n'afụ afụfụ anya adatakwa na ngwuru ahụ ọzọ ụmụ ya ya atakwa afụ ya ndị jere si ọnwụ
napụ nne na nna mkparị a na-akparị maka akpataghị akụ na ụba ndị nke ga-esi ọnwa ebe ọbụla ha nọ maka akpataghị akụ na ụba ndị ji anata mkparị Chineke biko doo na mpepụ ụwa fọrọ afọ mee ka ọrụ niile bụrụ ogiri asọ were esi ofe onugbo mee ka ọrụ niile bụrụ ogiri asọ were esi ofe onugbo Chineke ana m ayọ gozi imirikiti ezinụlọ nọ mgbe iji wee nyekwana m ego ka eji wee chetabara ma mọda na otorugbo isi ezinne mgbe ego ya daa n'aka otoruo ọrụ ije ụlọ ụka nso ya bụrụ nke isi ezinne maka na ijide ego mma ga-enwe echichi ndị ya echie ma mmadụ si ahịa echi ya na ha ya gbariri nwe ego nsị ya mma nga ahụ egbu ka nkwụ maka ndị nnukwu ekwere isi mma gị isi yes na-adị m nga debere ọjị o na nchịkọta na eri ọjị ọjị nke wepụta ụmụaka TV ma abụ village TV so ihe niile na-eme bụ prosesa anyị nwere ike imekata ebe a kịta ome nwata anyị apịa kupa n'isi apịa ya n'isi o jebekwe ya ime ndị ime obodo o nwere ọjị nji o ya wee do onye isi na-agbagara anya ya ekwe da ya were nke akpa ya anya hụpụta dị ọjị hụpụta ma anyị nwere ọjị amasị m na ọjị dị ndụ ka nwanna aha nga ụta nke ọzọ ụta nke ọzọ nke a dị m na-afụchi ya ka papa gị ha na-ewepụta inwe ha ahụ wee jee ya gapụta akpa papa gị ya iri otu gị kọrọ ya ama na mmadụ ji ya na akpa ahụ mana ohi ọbụla o jiri nga ahụ ojoo ya were ji nwa nwata bịara nga were kpagacha akpa ntu papa bụkwa m ọ na ọ bụ ka ọ bụzie papa akpagara were na-ekpesa eji afọ jubule m anya ị na-amụ ụmụ gị na-ebi ndụ na-agbakọ onwe nwedị ihe niile epi ọkụ ụtarị mụrụ onye echidebere gị mgbe ahụ mụrụ na ndị bụ ụlọ ọzụzụ ka a zụrụ ọ bụrụ nke ya bụ atị nwa m o nwere nke ụmụ m atị ya na ilekọta nwa elekọta n'ime one day ihe nke mgbe ahụ ịgbakọchala ba iwe gị kwabanye ka o si adịkwa banye mgbe ịdịkwa ka ya ịbụka ibu na itikwa onyinye n'ihi etiri nkọnkọ ịmụrụ ụmụ gbuo ya akụkụ akụkụ o Chineke na ọjị ihe ọma mee nwanne m nwoke gbara arọ Kelechi nwanne m arọ nke gbara ị ga-agbakwa ọzọ ị ga na-agbakwara arọ ruo na arụrụ ị ga na-agba arụ mgbe m gọrọ gị ofe agwara na agbụrụ anyị na-aka nka agbụrụ anyị na-aka nka afọ m nna dịka agadi nwoke ịfụrụ na nna gị dịka agadi nwoke a ga-ejikwa anyị amatụ agadi nwoke na ụmụnne okwu a ga-eji anyị amatụ agadi nwoke na obodo niile anyị si wee bịa ndị niile bụ ndị Enugwu na Igbo ndị ọbụla bụ onye abụ onye Igbo ebe ọbụla na a ga-eji na amatụ agadi na agadi nwa ha na-agbagara afụra ndị mmụọ n'ukwu ụdara abụọ ndị mmụọ na ndị mmụọ na-eje ele ụdara mana m bụ ndị mmụọ na-afụ n'ukwu ụdara ihe bụ ndị mmụọ na-afụ n'ukwu ụdara bụ agadi nwoke kara nka akara afụ mmụọ nwa kịta agadi nwoke kara nka unu bịa jesia akwụkwọ mgbe ahụ ihe adịgo akwịkọtago onwe m ozi maka ọya agbanwe ụzọ ịtụ ụtụ ụdara ahụ unu agbago ụzọ pụọ unu jebezie skuul ebe ahụ adịgo emti mgbe ahụ ụgụra na-eku ahụ ịmara mgbe ahụ n'oge ụgụrụ ka o ji adị ahụ ya na-ekpu awụrụ ka ahụ eke ọ na-acha white ahụ ụgụrụ kpụkụchara ya nkụ o were si otu a were na-abịa n'ukwu ụdara ahụ na-eje n'ukwu ụdara ahụ oru n'ukwu ụdara ahụ mgbe ụfọdụ ọ nọrọ ka ọ mara ma ọ ya ada ọ chọrọ ịracha ma ọ na bụ n'ụtụ ụta unu aracha n'ụzọ unu a na-ekwe enyebi ihe ọ bezie n'ukwu ụdara nọrọzie mgbe ahụ ọ ghọọ na ndị mmụọ maka na ọ bụrụ ozu ụmụaka ọ na mgbe ụdara ahụ daa kpafu o jeta ụtụ ya ọ bụrụ ofuge ma ebe ọ kọta ụta ya kpatara ebe afọ mgbe ụfọdụ ọ pụta gbọchụrụ ụdara n'aka ma ọ gbọchiri ube n'aka na onye ọ na-eri ka o jiri chọọ ereta na afọ ndị mmụọ n'ukwu ụdara ọ na-aghọtara nke ahụ anyị akọwara na ihe ya ama onye nọkwa nga abụọ ihe ara ba ụrụ ọzọ nchọrọ ka nkọwara ndị ihe ara tupu awa ma ọjị a ọ na ịmụtara iburu ihe ọzọ chere kọwara ndị ihe ara tupu awa ma ọjị a bụ na ihe a na-akpọ ihe ara ba ya sịrị amanya ya nwanne m na-amanya ya nwanne m anyị na-asụ n'asụ ka ndị mmadụ jisi na ihe ara ama nwanne ha ebe onye bụ akọ ebe onye ihe ara ya ihe ara ama nwanne ịmakwa ya kpatara ya ibe dị Kelechi oyi le m tụrụ si jewa dị ehi mbụ amanya ya nwanne m esokwa nje ọkwa ya bụ iwu anyị dara andị amanya ya nwanne m a na-ahapụ n'ihe onye ọbụla bụ onye ihe ala nwoke unu esiri anya aja na amanya nwanne ndị anyị ike egwu ibiri ị ga-agbakwu ya nwunye gị mpa memi ka ekunu si ma nwanne m amanya nwanne m dị a akụkọ ndị agha onye ọbụla bụ onye ihe ala ga na asụsụ a na-asụ ị ga na-asụ ya every minute olesi ma ọnụ na ito na be anyị inwe ha nwa to na be anyị soro kwere na total ihe ala eji amụtara ya wee na-asụ ụbọchị eke na ori na afọrọ nkwa bịa wụrụ ọjị ọma bịa wụrụ ọjị ndị ogologo bịa wụrụ ọjị a nabara ndụ ya lụrụ ya n'afọ ndị chụrụ ije anyị ama atụ ajọ ihe ha lelee anyị ka eji anyị ma atụ ezi ife onye amara Peter Obi ji egwu egwuregwu nke ọha ntu ọ bụ madụ na onye nwa gọvanọ nwe ọ bụrụ na onye nwa dị ya na siti o wukarịgwere ndị Naijiria amaragwere na ọya win ihe na-ekwu okwu ya bụ ọhụụ na ọgọdọ ka oke nsio
chukwu biko mee ọhụrụ ọgọdọ ka oke nsị na akwụkwọ Naijiria na-ata n'ọnụ ha etogo ogologo si gbụpụtazie dị akwụ na ọ na-abụ onye taba akwụ tobe ọnụ ogologo ị mara ọchọ ga ịgbụpụta mbụbara akwụ ọnụ Chineke gbakwa ha nkịtị ha eji aka ma ọ bụzie na ịchọrọ ka o mee ngwa dịka isi igbu chukwu jee dọpụtakịra ha mkpụrụ akwụ n'ọnụ ka ha kọwara anyị na o nwere aghụghọ a na-aghọ na o nwere ndị be anyị sọrọ na-abụ ọkụkọ gbagharịkarị ala ekete ebudo ya na o nwere aghụghọ a na-aghọ ka anyị wee mara ma ọ dị na-eme ogiri ma ogiri na-emedidi o jere mgbe ọbụla o jee lụọ ọgụ n'ime ahịa onye na-achọ dị ndị agha ka ọ ndị agha na-achụ ya onye na-ekwu nwere ihe ọ na-eme onye ọbụla na-atụ aka nwere ihe eji atụ ya aka mgbe anyị ebebe o nwere ihe mere anyị ọ bụrụ na eme anyị ihe anyị ama na-ebe ihe anyị ji ebe bụ na o nwere ihe mere anyị nke ka e mere anyị na-eriri uru niile rie uru rie nta rie moroko na ihe bụ iwe anyị nwere eriri nta rie moroko anyị nwere nọrọzie ka ndị adọrọ n'agha chukwu anyị nọ n'agha mana anyị na-asọba anyị maka ihe na anyị si na agbụrụgụ maka igwe na ndị nke ga-agụ aga ebufa ihe a na-agbazi mba wee buzie na-achọrọ ka enwegide anyị enwegide mbọ niile a ga-agba ka ewere enwegide igbo ka igbo gara ibu igbo anyị na-asị ụzọ niile ga-esi agba mba ahụ ọjarịkwa adị ire ọjarịkwa adị ire ọjarịkwa adị ire ọjarịkwa adị ire ngwa agha niile ebutere eji emegide igbo ngwa agha ndị a niile ngwa agha ajarịkwa ala azụ ọjarịkwa ala azụ ọjarịkwa ala azụ mgba agha a ga-abụ ngwa agha edebere anyị Chineke naanị gị ka anyị ji alụ anyị nwe onye ike onye ọbụla bidoro ga ka ebidochara ike niile tụso naanị ike gị pụrụ imezu ihe ndị a niile ihe anyị ji wee na-arịọ gị anọ na gị bụ olileanya anyị mana anyị chetara na ya na-ekwu na onwe onye ọ bụ ị na-eme onye ahụ onwe onye ọ bụ na dịka m dụrụ ụwa m ji eji mechaa bụrụ onye ụwa niile ma onye ọ bụ onye mana oge eme na-ekele chi nwanne m asị ka anyị gbakọba ka anyị si wee bie ndụ onye makwara n'oge eme mana Chineke mgbe o ruru n'oge ya ome anyị si go ruo n'oge inye anyị Biafra ka anyị na-aba anyị si were ndọrọ ana m arịọ gị Chukwu ọgba aghara dịzie na nke a narị eme maka na mana ya bụ ọgba aghara ga-adịrịrị maka na Hausa winuo anyị nwa ya ekwe ndị Yoruba ya ekwe ọ bụrụ na Yoruba winuo anyị nwa ya ekwe ndị Hausa ya ekwe ọ bụrụ na anyị nwa winu ama na ụlọ ahịa ekwe si lụọ gbakee ka onye ọbụla zu ike ihe rụtara ya arake n'ofe ihe rụtara arake n'ofe ka anyị zu ike ọ bụ mgbe ọbụla ya tọrọ emenwere mmadụ a na-agwa kelukene nnọọ onye ọbụla zu ike Chineke abụghị mmadụ ọ dị nke a na-agbakasị nnọọ ọ bụrụ gbagoro gbara kwanye anya biko ise ọjị nke ọjị amara be ya ntacha m nke anọ n'elu nwanne afọ gị bụ nga nzube nwa so el good one yeah, big guy. Same to you, bro. I'm on this last rocket. I want to check that up. Good movement. All right, bro. Fantastic. What's the long way? No go rule it. One and four for my age. Go to one of my. Yeah, man. Yeah, man. Then you wonder what about him. That's the other mood of the evil. Hey, I'll get it there. Nancy, you don't know when they work out with a guy. You know, you're packaging the key and we're packaging. You got your own motor. You were packaging. You get be comfortable. You were packaging. You get where go. You were packaging. If you go, no way but they go to a kind of yard never feel. Mamma. My brother, blood brother, Nana Momona, Momo. Then I get the truth for the head young woman, one of the woman, younger boy, for going with the middle of Momo. Yeah, come down. You talk, you do, Raco packaging. Sincere. It's very simple. Or Granny need if you want. If you can make somebody because what I like here. When I go out to name somebody, because somebody. You ever now. Igwe na akwụkwọ na na nke chọzie ome ebe ọ pakịrị akwụkwọ nnukwu akwụkwọ jeje obodo kwelugo anya nwa wago ime makere nyere gị two privilege ihe rigoro na dị akwụkwọ ọrụ my brother ihe nwu for big man ọ dị izu maka onye ọbụla na-apụ n'otu ka isi apụ n'otu ka onye ọbụla si apụ n'oge eji weta na mgbede ka na-egwu ife onye kere gị nwe ego si saa narị ego mụbọcha ndị ama na mazụta ha asa ife ebe nna aza ndị asaa na okeke butezere ha ochie makwa ya bụ ngaji ego abụ m onye I will not rule ya na my brother will go iri uri I na iri ya because I be loyal
ije na-agbakọrọ big man ha ije na-agbakọrọ ha odi ọ dị na ego taa mega aba ori maka ego nna ya maka ego ihe na-ekwa ego dị ugwu ka ị na-erite ibe wee malị ihe ka mara onwe mgbe oge ezigbozi na-ezu ụmụaka ma ezikwa ego nke dị ka nke ụmụaka imekwa gị ije na o nwere ihe ị na-erite dị ka nke ndị okenye mmadụ niile n'ebe a ta mmadụ ekwu ụmụnne m bịara onye nwee data ụfọdụ bi bịa na egwu erie n'ụtụ na ego ya kụrụ m ọkụ sebe ewu a ka ndị mmadụ fịa nna ya ọya o rụra mụrụ ya akpụkpọ ya n'ime mụ na eburu ọkụ niile adọbacha n'elu ntiri ntiri ka ọ dị ya kịta ọ ya bụ egbute ọkụ ya tiwa isi ego ihe nzube chukwu nzube nwa sharp before you lawa kwụrụ na moto ahụ kpogo m n'ugwu street kpogo m elawazie mụ agbara tawa maka moto obube efere ya hilos na NTI TV a kpụrụ ya bịa ma ntọ ya ma na famili ọbụla na-anya moto ahụ na ụmụ nwaanyị niile nọ n'ime alụrụ dị ọkada na-ejicha speed gbachiga azụ bịa lụgharị ezigbo dị ka ọ dịdara we adịrịze ha agba nkwụ mee na-abịa wuo ego nwe nke a ka a ji ewere ebido ha na nkwu ogbe ọ ya bụ na ndị ọgụ nwanne m nwaanyị ha ụmụnne m gbapụrụ ọsọ were jee ụmụnne m gbapụsịrị ọsọ mgbe m jiri igo Camry tarịlaịt ngogide tarịlaịt ọ pụọ na moto aka na-akwụ ụgwọ oruzugbo ga-asara brọda ha egola moto ha na ndị ọkada mamị ha na-eje eje onye ọkada o mere brọda ha nwere ego mgbe ya bụ mmụọ ala kpụzie wee na-echene ka brọda ahụ nwere ego ka ọ gbata n'ọsọ enyemaka atụ ndị jere ka ọgọbe ndị nwere ego ọrịa bụ mụ onye nwere ego ọ bụ mmụ ya gwa ha na mụ nwere ego ka ha ya gwa ihe nwanne m nwaanyị egbube iri gbucha ọbata na azụ na ọnọrọs ya bịa gba m bịa weta ego nye o ji n'ọmụ bụ maka ego rụkwara arụ dị ka ndị ya mụ na-atọ m onye agụtago onwe ọma ha mere ihe ezi m kwuru ụgwọ moto ahụ bifo ozuo ike bụ nna ya ebe igu ndebe anyị nekwana nnukwu amara ha na-ekwu okwe ihe eji mmanya agọ ya bụ ndụ ka eji agọ ya mmadụ ụdị mmanya iwerekwa ụdị mmanya aja tụọ mmadụ na arụsị ọma lụ ọrụ maka arụsị nwere ya amụgo na mmanya na-agbari ya esi wee buru ya n'ọja anyị ga-agbakwara ya esi bifo oje gburu gị onye ahụ ọkwa nke na-achọ ọkụ na-atụ onwe ya ọkụ ahụ na-afịa ụfụ mgbe ọrụ ọgwụ onye eji agọnye mmadụ nke a bụ ndụ ka ejikwa nke agọnye mmadụ bikọs ọhịa ndụ relax igwe ụwa so nwanne nwoke jiri ya wee bịa n'obi nwanne ya ya bụ izizi ọ na-abịa ọsị mba na ya abịa rịtara ile ịmụka ọ gwakwara m ya ma nnọọ ya bịa n'uwe maka nwanne anyị mana ọbịbịa ọ bịara nyere m obi aṅụrị ọ bịa kpọrọcha ochi onye bụ onye ọfụ ebe abụọ Nzubechukwu ya bụ onye na-afụrụ na mbụ ana ọsọ Nzubechukwu bụ ya na-ajụ onye ka mbụ maka na eturugo m a naghị ajụ onye mbụ na mbụ ụwa n'ahụ iji nwere onye mbụ iji akaba ahụ mụrụ onye mbụ abụ nwanne gị ya my first son a na-adị mma edukeshọn na-ama mma yes ya na-agụ akwụkwọ agụ a n'ebe gị fụ na onye ụlọ bụ na bụrụ ofu ụbọchị ije yọọ nke mmadụ jekwa ya ọkwa nke ya emekọtakwa eli ya maka mara ịkpọ mgbe niile ma akụpụrụ ọlụ mụ agwa ya laba alaba na ụmụ nso ọ mgbe eji gọta ya na-akpọ ewere kọwa mkpa gosi rito ọkpọta eji asa very well ndebe anyị ndewonu maka ndị na-afụ anyị eji obi aṅụrị wee na-anabata nwanne nwoke ngazi ego na be anyị ana m asị ya nnọọ ntụ ihe ọma mere anyị mere nyanwa mere ụmụnne anyị niile bịa Nzube ihe ọma mere gị Ebuka ihe ọma mere gị nke ihe ọma mere gị onye bụ ihe ọma mere gị ihe ọma emegwere na mụ na nwanne nwoke bụ Galaxy ihe ọma emegwere na anyị emere maka na anyị na-ehostu unu ya unu hosturu nya mụ na-ehostu taa and ono dị ka anyị adị obere oge ya gbagote kwukwe ya na-emechakwa gwa mmadụ na o nwere ofu big man bịa ihe abanye n'ọkụ na mara na o nwere big man bịa tifusi oge ihe edebesịrị agụta maka ndị striti na-adịbụ ihe anyị na-arụ o mechara ha chọpụta na ihe anyị na-eme dị iche na ihe na-eme ihe ọgaranya ya bata n'obodo maka otu unu bata ụnụ afọrọ ka ogbe anyị dị Ebuka mgbe anyị na-ekwusi ya ọkwa efu na-enwe ihe dị iche yes ya na-asị gị daalụ ebe anyị nọkịta bụ na NTI TV na obi eziokwu n'isere Asaba ebe a ka anyị nọkịta wee na-ewetara gị isi ka emume anyị nwa bụ mgbe ejiri mụ nwanne anyị nwoke bụ Galaxy Ngaji ego
emume maka ọmụmụ ya ka anyị ka na-eme mesịa nsị ya na ọ ga-abịa n'obi ka anyị n'obi celebrate orebe ka dị mkpa aka na aka na ihe ọ wetara m ebe a bụ 30 years maka 15 emeka oyibo 30 years ka o wetara m ebe a so ana m asị ka Chineke gozie ya na Chukwu oke abịa mụọ ya nwanyị ihe ọma ọ dịka eji ekwu na ọlụbụ ụnụ